Gọvanọ Chukwuma Soludo ekwego Umunwanyi steeti a nkwa na amụma dị iche iche gọọmenti steeti a na-amapụta na a ga-eme ka ọnụ na-elu ha okwu na ya iji wee nye ha ohere ịtụnye ntụnye nke ha maka ọganiru obodo. Gọvanọ kwuru nke a na nzukọ ọpụrụiche achịkọbara maka emume ụbọchị mba ụwa maka ụmụnwaanyị were ọnọdụ na Ọkammụta dọrọ akụnyere Women Development Center dị n'Awka nke bụ otu All for Women Initiative Nigeria EWIN chịkọbara ya. Chibụzọ Obidike ga-akọlugo akụkọ a n'isi. Ọkammụta Soludo onye anọchitere anya site na aka kọmishọna na-ahụ maka echichi nakwa ọchịchị ime obodo Maazị Tony Collins Nwabunwanne onye nyere nzere Corporate Achievers Excellence Award site n'aka ndị EWIN kenere ndị otu ahụ maka etu ha si arụ ọrụ ha n'ịkwalite ụmụ nwaanyị nakwa ụmụntakịrị nwaanyị. Gọvanọ Soludo kwuru na njem onye ọbụla nọ n'ụwa bụ nke agaghị akụrụ ọnụ ma ọ bụrụ na enweghị otu ma ọ bụ mmadụ abụọ n'ime ụmụ nwaanyị nke nyere ha aka iji wee bido. Ka ọ na-agwa ụmụ nwaanyị ahụ okwu, onye Acting Vice Chancellor nke Chukwuemeka Odumegwu Ojukwu University Ọkammụta Kate Omenugha kwuru na ndụ nwaanyị dị ka ndụ onye ụkọchukwu nke na-ebi ndụ a na-eṅomi eṅomi. Onye Deputy Vice Chancellor nke Nnamdi Azikiwe University Awka Ọkammụta Joseph Ikechebelu kwuru na ineba etu ụmụ nwaanyị si amụ nwa anya bụ nke ka mkpa maka ụmụ nwaanyị ọbụla. N'okwu nke ya, onye isi oche na WOJ Nigerian Association of Women Journalists na WOJ Aisha Ibrahim Kwayabura nakwa onye ọkammụta nke mbụ na Mass Communication bụ nwaanyị na Nigeria Ọkammụta Stella Okunna gwara ụmụ nwaanyị ka ha gbaa mbọ na-ebi ndụ dị mma ma hụ na ha na-eleta ezinụlọ ha anya ka ọ na-enye nzere nyegara ndị kwesịrị ekwesị. Onye chịkọbara ya bụ mmemme Comrade Stella Igboka kwuru na ihe eji enye ya bụ nzere bụ iji kwado ntụnye ndị dị iche iche tụnyegoro n'ịkwalite ụmụ nwaanyị ma kenekwa ndị na-akwado ha maka ime ka mmemme nke afọ a bụrụ ihe bịara na mmezu. Ya bụ mmemme bụ nke ndị isi ọrụ n'ụlọ ọrụ dị iche iche bịara ma ndị sitere n'ogogo ndọrọ ndọrọ, ndị sitekwara n'ogogo nke agụmakwụkwọ, ndị nta akụkọ, onye eze ọdịnala nke Umueri Igwe Bennett Emeka, onye Managing Director nke Anambra Broadcasting Service Sachido Bidiegwu nakwa ọtụtụ otu ụmụ nwaanyị ndị ọzọ.